Hi everyone. Today we in addition to pronounce Igbo things, pronounce Igbo proverb. So we have with us someone from Yoruba land, so she'll be the one to explain herself. So please, we want to know you. What's your name? Hello everyone, I'm Arike by name. I'm from Ekiti State, so I have passion for Igbo. I want to learn how to speak it very well. That's why I came to make to teach me how to speak Igbo very well. Okay, so we'll start with her pronouncing some of our proverb Igbo. Okay, so we'll start with Okirikiri kan kana agbokwose. Kana agbokwose. Adi ari enu. She tried. Okay, let's go again. Ojingajeri. Chitakwa ndị ji aka. Chitakwa ndị njagwa. Okay, let's take it again. Ojingajeri. Chitakwa ndị ji aka. Good. Ugogbuzuo oshake. Wonderful. Yeah. Okay. Ugo chara acha. Adịghị eshu eshu. Can you believe that? And you're Igbo and you have not learned it. Can you see that? All right. So we call it a day today. We just want to motivate you. If she can do it, you can do it. See you next time. Bye bye. You're welcome to another edition of pronunciation. We have another person from Yoruba land. So please, can you introduce yourself? What's your name? Yes, my name is Temilola Hajuke from Osun State. Okay. So this is my tutor. She has been teaching me for some days now because I love Igbo. I love everything about them, especially their culture. And you know, people have been saying that I look like them, but it's a shame that I cannot even speak an Igbo language. So that is why I went the extra mile to look for her to learn more about Igbo. Thank you. Thank you. So today we will be pronouncing Igbo proverb, that's Ilundi Igbo. So when we call it, she will pronounce. Let's see how she's learning. Okay. Sho ewu oji kashidi. Sho ewu oji kashidi. She tried. Sho ewu oji kashidi. Sho ewu oji kashidi. Gidigidi bu ubueze. Gidigidi bu ubueze. Good. Okay. Agbacha ọsọ agwọ mai. Agbacha ọsọ agwọ mai. Good. Thank you. All right. Ka na-achụ aja. Ka na-achụ aja. Ka ikpe na-ama ndị mmụọ. Ka ikpe na-ama ndị mmụọ. Very nice. She's learning it. Egwu adịghị atụ afọ ọ bụrụ ụzọ. Please, can you repeat that? Okay, let me say it again. Egwu adịghị atụ afọ ọ bụrụ ụzọ. Egwu adịghị atụ azọ ọ bụrụ ụzọ. No. Okay, let's say it again. All right. Egwu adịghị atụ afọ. Egwu adịghị atụ afọ o buru ụzọ. Okay. Ọkọrọ anaghị etokarị onye kụrụ ya. Ọkọrọ anaghị I don't remember the Okay, let's say it again. You have to calm down. All right, ma'am. Okay. Okra anaghị etokarị onye kụrụ ya. Okra anaghị etokarị onye kụrụ ya. Okra anaghị etokarị onye kụrụ ya. Good.
good. She pronounced it well. Okay. Mmanụ akara dị ụtọ. Mmanụ akara dị ụtọ. Onye ratụ. Onye ratụ. Ibe ya ratụ. Ibe ya ratụ. Oh my God, you pronounced it very well. Okay. Ugo shara asha. Ugo shara asha. Adịghị eshu eshu. Adịghị eshu eshu. Perfect. Thank you. Ugo shara asha adịghị eshu eshu. Ugo shara asha adịghị eshu eshu. Okay. Ojingajeri. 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 Chetakwa ndị ji aka. Chetaka ndị ji aka. Okay. Ugobuzuo. Ugobuzuo. Oshake. Oshake. All right, this is the end of our teaching today. Bye-bye. Bye.